unu sị na mmadụ ya afụcha ọnwụ ya wee na-asị ọnwụ na ya bịa gburu ya. Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-eme ebe a, na ndị be anyị na-anwụzikwa na ọnwụ ọgbọchi ntị amakwọ na ọnwụ agụụ ka a ya akpọ nke a, ka ono onye chọrọ iji aka ya wee goro ọnwụ ya. O wee bụrụ na ife unu fụrụ ebe a kịta anụnwa bụ na Lagos steeti ka a sịrị nke a na-eme. Na Apapa nke dị na Lagos steeti ka a na-akọwa na moto bụ mmanụ eji akwa ụgbọala, na ya bụ moto nwere ife mberede nke okporo ụzọ n'elu biriji. Mmanụ o buzi na tanka moto ya wee na-awụfusi unu n'anya, unu ya afụ ka ọ na-ezo ka mmiri. Ndị mmadụ isi dị mma, ma nne nwaanyị nwere ụmụazị n'ụlọ, ma papa mmadụ nwere nwunye o debere n'ụlọ nwee ụmụazị n'ụlọ, ma ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa ma ụmụazị fancha niile wee gbakọjuo ebe anụnwa wee buru galọn n'aka wee na-ekuru mmanụ eji akwa ụgbọala wee welu ndụfa wee na-agbaga mbọ. Chineke ekwekwa n'ife ọjọọ. Ọ bụ na-enwe ka ofu onye si wee kpa mkpa ọkụ ebe a kịta anụnwa ọkụ wee nwuru, ma ọ bụ na ya bụ moto nọ n'elu na-enwere ka ọkụ si wee nwuru na ya, biko na ebee ka a ya ebido kọba akọba ebee ka a ya esi nu wee kwọ nwaanyị ukwu warụ. Bikonu, kedu na ife nwere ike ibute ife akịta anụnwa? Ụna bụ na agụụ dizi n'obodo nke bụ na mmadụ ya afụ na ife a bụ ife na-egbu mmadụ, na ọkụ nwuru na ya, na enwe oke ihe esi wee gbanahụ ya bụ ọkụ, na ọkụ ya agbagide ụgba pịa nwụnyụ anya. Onye ahụ sị ka ya jekuru mmanụ, ka ya jekuru ego, ka ya jekuru aghọtaghị m nnọọ eziokwu ka m na-akọkwara unu. Aghọtakwanụ m ụdị akụkọ nke a. Bikonu, mmadụ isi zuru oke, ma nna mmadụ kwesịrị ịda asị ụmụazị ejena pụtanụ na ife a na-egbu mmadụ nda n'ọgbọ, ma nne nwaanyị kwesịrị ịda achụchi ya ụmụazị, unu ejekwana unu fụ ebe ụdị ife a mere na-agbakwanụ na ọ na-egbukwa ndị mmadụ na ọ bụrụ na ọkụ nwuru. Fancha niile wee zukọ ma ụmụ okoro ma ụmụ agbọghọbịa ma ụmụazị wee na-ekuru mmanụ. Afụkwa m nke atị ka m wetara unu n'orikwu ọma ọnụ. Onwe ife mere kịta anụnwa akpọba ekwentị nọkwa n'ụlọ biya na-anyụ ahụrụ pụọ. Ndị isi dị mma, ndị isi zuru oke je na-achọ ya okwu. Mmanụ ego one ka ndị a ya ekute ebe a? Bikonu, ọ bụrụ na Chukwu ekwe na ọkụ nwuru, mmanụ afa kutere oyi egote igbe ozu a ya eji wee nyifa, ka oyi egote akpụ ụkwụ fa yi n'ọkpa, ka oyi egote akwa a ya eti n'akpatifa wee nyifa, ka oyi egote mmanya. Ego one ka eji akpọ ndị egwu kịta ebe a na-akwa ozu? Ka a ya esido mara ozu onye bụ onye? Bikonu, anyị amakwazi onye bụ nwaanyị na onye bụ nwoke. Na ọ bụrụ na Chukwu ekwe na nnọọ nwee ka ọkụ si wee gbafe ebe anụnwa, ka onye ya abịa ebe a sị na onye a bụ mama ya, ma na onye a bụ papịa, na nwanne ya nwoke, na nwa ya, ka ihe esi wee malụ nke bụ nke. Bikonu, kedu ozu onye a ya ebinye ibie? Chineke ekwekwa n'ife ọjọọ. Ọkwa ịma ọ bụrụ na obodo Naijiria na-arụ ọrụ na gọọmenti fa na-arụ ọrụ, ọkwụnụ ma ndị niile akụje mmanụ a ekwesịrị ịtụfa nga minimum 5 years ka fa kwesịrị ịnọ n'ime ụlọ nga. Ndị a kwesịrị ije nga ewere ya gbaghee ndị ọzọ ntị. Unu fụ ebe ụdịka ife adalụ, unu a na-agba ọsọ, unu eruna ya nso ka ndị ọzọ wee were ya wee mụta ife. Ọkwa onwe ka ọkụ si wee nwuri kịta asị na na-akpọ ndị na-agbanyụ ọkụ na fa abịaghị, na moto fa abịa leti, na ọkwa fanụ n'ọfisi fa kịta na-ezu ike. Unu ya ekwefa ka fa nwa mmiri tọwa iko, unu je na-achọ ekwensu. Onwe ka ife si mee kịta asị na na-akpọfa na fa abịaghị n'oge, na fa abịa kata moto mebie n'ụzọ, na fa abịa gbakọta mmiri si mmiri fa wee gwu. Ụfọdụ a na-ebe akwa na aka mama fa agbagọọna, ndị ọkụ ya agbazi obele, na ụkwụ papa fa agbagọọna, tinyelụfa aka. Gọọmenti gbata afọtụ enyemaka, ndị soshal midia nyefe ego setụalụfa ego. Nọọ ntu a ka ọ dịzi na ahụ afọ ọfa na nke nwa mee nke nwa. Ma nọọ ndị bụ unu, nne na nna unu, ụmụnne nwoke na ụmụnne nwaanyị na ụmụazị fa ji aka fa wee chọrọ ọnwụ wee na-eje. Gọọmenti nebakwalụ na ụdị ife anya. Ọ ya bụ enwe ebe ụdị ife a mere mbọsị ọzọ, ka ndị mmadụ ghara ije ebe ahụ. Onye ejidere ebe ahụ sị tụọ ya nga, ya jee nga na ifefa na-azọ mmanụ. Onwe onye ji laịta na akpa kịta anụnwa ọkwa akpọba ekwensu, maọbụ onye kpalụ machisi akpọba ekwensu.